ọkwa maka ndị isi ijele mmụọ ndị ijele fa na-agbanụ maka ị na-etile egwu ijele egwu ndị isi ijele mmanwụ onye isi ijele mmanwụ si ijele onye isi ijele mmanwụ si ijele egwu ndị ijele mmanwụ onye isi ijele mmanwụ si ijele ijele ebe na-agbanụ mgbari ga-atụ ijele mmanwụ si ijele olisa na-akwa onye n'ọbụ isi mmụọ na ijele gbalọ mmanwụ si ijele ijele apụgo onye isi ijele mmanwụ si ijele ijele nwa na-agba onye isi ijele mmanwụ si ijele Ishaka abịa ngelele egwu m ijele mmanwụ na-agba ijele na-agbanụ na nya koro obodo bekiri nkili ijele mmanwụ na-ekwe n'ụmụ ụwa nkirisi ajụjụ ka na-ajụ ajụjụ ka na-ajụ n'ụwa ọkwa okili okili n'anya ka anyị na-ekili ijele na mmanwụ bana ama na mgbakọrọ mmanwụ niile anyị na-ekili n'ijele na obi akwụlo ịma na ijele n'ọnya nọ kasị mmanwụ ijele pụta mmanwụ niile ndị ọzọ enyefe mmanwụ bụ mmanwụ mana ọ nwelu nke dị ibi ya n'ụwa ịma na egwugogwu mmanwụ n'otu iche n'oso na mmanwụ aligo bụ mmanwụ ịpachi na ọbụbụ mmanwụ odumaga na gana na bancha na abụsị mmanwụ niile anyị na-ekili na bancha dị n'isi ijele ijele niile ahụ ijele ndị ọkanga unu amago n'oke mmanwụ ada agbakalị na ama ọbịa na-ekwu ijele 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 gbogbo aja ya mma eje mma eje mma abịa ngelele egwu olise n'ọbụ mụ na gba ọkanga mmanwụ apụgo ọligọma mbala na oyi eze m ntị n'onu onunu n'ibe ndị si ijele mmanwụ n'ọbụ ndị chi goziri agozi ndị kpala ego nwezie n'obi eji enye ego oji ego na-egwu nwanne m n'oji ego ndị nwere ego n'ọba ka na-achọ mma ndị oke olili n'ọba ka obodo na-ama arọbute ego arọbute nwa arọbute ego ka anyị solu na ndị ijele oji ego na-egwu nwanne m n'oji ego akụnesi obi ike na-edozi obi onye isi ijele mmanwụ onye isi ijele mmanwụ si ijele onye isi ijele mmanwụ ego onye isi ijele mmanwụ si ijele onye isi ijele mmanwụ ego onye isi ijele mmanwụ si ijele ijele nene onye isi ijele mmanwụ si ijele ijele nane onye isi ijele mmanwụ si ijele ijele nwa na-agba n'ọnya ka o ji bata ego si ijele ijele mmanwụ ego onye isi ijele mmanwụ si ijele Ishaka abịa ijenu ka njezie ka nkene na aba bụ ndị si ijele mmanwụ mmadụ erika na ngegwu ọ na-enweghị ala ọnya Honorable Patrick ọbalim n'ọgbazi ya eze ego na ana m niile oli ego na uke ego iso n'isi ndị ijele mmanwụ onye ọma ijele henene ahụ ijele henene
ka njezi ekwele ezu ka nje kenenu ndị ọya mụ Leonardo Odogwu Morizu Oniyadi Nweze Odogwu Nweze Ali Ugwuda ihe ojii bịa kene nwankwele ezu nene ya ọganyala onye isi ijele mmanwụ ijele nene ahụ Nweze nene akọse nene nwankwele ezu ọmọgọ onye isi ijele ndị ọma njem ọnụ ndị ọma njem mmanwụ ndị nji akwa ganga n'ụlọ ya dị ka isi Ogbuefichasị Ochika dibịa nwonye nkwele ọzọpụta ka Odogwu nwankwele ezu na mọkanale ọkanga Chief Charles Chika dibịa nọkwazi ya Ogbuefi nwaka ibie ị na-ata ka anụ ọgwa ndị isi ijele na be aka anyị na-etile egwu ama ndị Nwanze dị igwe nwanne m ama ka Odogwu investment ụka na-agbọ ama ndị Nze dị igwe nọkwazi ya amako investment ezi nwa si ọra m etiti na Anamnwebi ụwa Odogwu ndị India gaa n'iru na iso na ndị isi ijele mmụọ ekene ya adịlị Chinenye m weri nwoke m dieli oge ite na-ekene m Odogwu India na Odogwu ọkanga asịrị onye nwe mmadụ akago onye nwere ego dieli ị ga-adị o abịa ngelele egwu mgbe dịka otu egwu ọka ijele mmanwụ okooko na mgbe dịka otu egwu Odogwu odumiwelo na odumaga na aga n'egwu olu Amechi Ozemena nọkwazi ya Osielu Mkpume 1 na Mmụọbagụ na Nam Kom CEO Amados Motors Autocars na Lagos ezi nwanne m iso na ndị si ije babụ ndị anyị ji eme mmanwụ ijele ndị abamba ijele ndị ama ijele ndị atụ onye aka n'ọnya ka ndị agwa mmemme ijele nwa na-akpanụ n'ọnya ka o ji bata ego Pius Odogwu nwa ọya eme ekene eme Udochi na nwa ebe ochie ama n'Odogwu ijele nene o Udochi na nwa ndị ọya adịle mma Vita nwaka obi nwankwele nwanne chi Vitalis Odogwu Secretary Ezubulu Family na nkwele ezu n'aka anyị ekele ka ọ si n'igwe eze nọkwazi ya Ezudo onye udo na nkwele ezu n'aka Ebushiama Ojide Family iso na ndị isi ijele kenele ọlọyi ijele nini ebi gị Sọnde nwanne m mụdekwe nwa mmụ eze na ya dị Anamokosi bịa ebi gị mekene eme ebi gị Sọnde ike abodo nwana m na ya dị o ijele nwa na-agba ka ije nnekwu ijele oyi onye isi ijele mmanwụ onye isi ijele mmanwụ onye isi ijele mmanwụ onye isi ijele mmanwụ osisi onye isi ijele egwu onye isi ijele mmanwụ ijele nwa na-agwa onye isi ijele mmanwụ mgbarịkatụ egwu Odogwu onye isi ijele mmanwụ olumaga na aga na onye isi ijele mmanwụ kedu maka Shedu onye nwe ife ọgbụ na-eche ndụ nke izizi na Anam Edu America ịga dị ka echi na-echi ada agwụ agwụ mgbọrọgwụ o ji eke osisi na Anam anyị kenele Shedu nwa ọkpala akpụlọ ya nwe ọlụ ezu n'aka
akpụlọ ya nwọle malụ n'ọlụ ga-ananụ onye isi ijele mmanwụ onye isi ijele mmanwụ ịnọle ya na-ekwu ijele nekwa mmanwụ Chief Sunday Udalo nọkwazi ya Atinga Ebu Shaman Ọmambala People's Assemblies na Senegal Agụisi na chi oke nwa ije mmụọ nọ na anam gaa n'iru na ịdị anyị mmụọ iru ọ na-abụ mbido egwu m na-ekene n'ezo okwu dịli ugogwe na ya adị sonu nwoke m ogbu efi onwa m na ogbosi ekwulu mmiri n'ọnya ka o si bụ ụwa osika ikeneli ya Emeka Jida ezi nwanna m nwadị anyị n'ekwela ezu n'aka Chukwu Emeka Limo asị na nwanne mmadụ ada abụọ ya nwanne mmadụ obi nwanne ya ka anyị ruo iso na ndị si ijele Chuso Okitinu nwankwela ezu n'aka Okiti nwoke m Okiti ezi ọhịa m ga-adị na nsaka tiri odogwu ọkwa aka mụ na ekene eme Okiti onye nna Okiti daalụo Chusu daalụo ijele nene o ijele ndị ọkanga onowu ijele ọba o nwankwele ezu na mụ kanale ijele mmanwụ okoko ijele agbawago Chidi Sobeyo nọkwazi ya Sobeyo nwoke mụ Chidi nwoke mụ ga-adị odogwu ijele mma ọkwa ndị isi ijele baka mụ na-agbọ n'egwu okwu dịli nwa mgbakọ na-ekene eme ọkwagbo nwoke mụ nwankwele ezu na mụ kanale nwakwa daalụo ị na-eme mma o ị na-eme ọganga ndị ọ ga-adịle ma nwakọ n'obi o na mụ kenele nwakọ bụ odogwo mgbe dịka atụ egwu mụ kenele ọ kụsina onye keneni ya nwa ọnụ bụ ọgwụ na mụ kenele nwankwele ezu odogwo VIP o na mụ kenele important person onye isi ijele mmanwụ nwanne osita dị mma o ọnwa na-ekele eme nwanne oli ego ga-adị nọ mgbe dịka atụ ijele mmanwụ ogo onye isi ijele mmanwụ si ijele tiebụla egwu onye isi ijele mmanwụ si ijele onye isi ijele mmanwụ si ijele biko onye isi ijele mmanwụ si ijele biko onye isi ijele mmanwụ ọgwọ maka ndị isi ijele mmụọ ndị ijele fa na-agbanụ baka ị na-etile egwu ijele egwu ndị isi ijele mmanwụ onye isi ijele mmanwụ si ijele onye isi ijele mmanwụ si ijele egwu ndị ijele mmanwụ onye isi ijele mmanwụ si ijele ijele ba na-agbanụ mgbe dịka atụ ijele mmanwụ si ijele olisa na-akwa ọ bụ ụmụ na gbalọ si ijele ijele apụgo onye isi ijele mmanwụ si ijele ijele nwa na-agba onye isi ijele mmanwụ si ijele
ngelele egwu m ijele mmanwụ na-agba ijele na-agbanụ na nya koro gburu bekiri nkili ijele mmanwụ na-ekwe n'ụmụ ụwa nkilisi ajụjụ ka na-ajụ n'ụwa ọgwụ okili n'arịa ka anyị na-ekili ijele na mmanwụ bana ama na mgbakọrọ mmanwụ niile anyị na-ekili n'ijele na obi akwụlo ịma na ijele n'ọnya nnọọ kasị mmanwụ ijele pụta mmanwụ niile ndị ọzọ enyefe mmanwụ bụ mmanwụ mana onwelu nke ka ibi ya n'ụwa ịma na egwugwu mmanwụ n'otu iche n'oso na mmanwụ aligo bụ mmanwụ ịkpachi na ọbụma odumaga na gana na bancha na abụsị mmanwụ niile anyị na-ekili na bancha dị n'isi ijele ijele niile ahụ ijele ndị ọka